nọọ ndị enyi m maka ihe mmemme nke GCK kwa ụbọchị. Anyị nwere nnukwute ihe nke na-akpali mmụọ nke anyị chọrọ ka anyị na gị wee kekọrịta. Anyị na-ekpekwere gị ekpere na-ekpere maka ọdịmma nke ndụ ime mmụọ gị. Mgbe anyị na-ekwu maka nni ezi nni bụ nke iji ịdị ụtọ wee mara. Ọtụtụ mgbe ka anyị na-enwe mmasị na nni dịgasị iche iche nke agụ ya na-agụ anyị. Ọ ya mere David ji wee gwuo okwu n'abụ ọma isi 34 amaokwu nke 8 n'ebe ọ sị, detụ Jehova ire ma hụ na ọ dị mma, ngọzi na-adịkwara nwoke ahụ nke na-atụkwasị obi n'ebe ọ nọ. Amakwara m na ị na-enwe ihe mmasị na ndụ ime mmụọ gị dịka ị na-ege ntị na okwu a n'ụbọchị nke taa. Chineke ga-agọzi gị ọsịkọ. Mgbe mmadụ na-asị na ụlọ oriri na ọṅụṅụ a bụ nke dị mma, isi kedu ka isi mara? Ọ bụ n'ihi ihe dekwasịrị n'ebe ahụ na ebe a bụ ụlọ oriri na ọṅụṅụ dị mma? Isi ọ bụ ebe m na-eri ihe. N'enu m ihe ngosi ya na ụlọ oriri na ọṅụṅụ a nke m na-agwa gị maka ya na ọ bụ ihe dị mma. Ị pụrụ ịhụ nke a n'ahụ m kemgbe m malitere iri ihe n'ebe ahụ n'ụlọ oriri na ọṅụṅụ a. Ihe ndị m na-agabiga na mgbe gara aga, afọ mkpọtụ, ihe ndị a niile ha apụọla n'ime ndụ m. Apụghị m ije ebe ọzọ rie ihe ma ọ bụrụ na ọ bụghị ebe ahụ. Ihe nkọwa ihe ngosi a o sitere n'ihe a na-ahụ anya otu ihe ahụ. Mgbe ị na-abịa na Alaeze Emmanuel, apụrụ m ịgwa gị ihe na-eme na Alaeze Emmanuel. Ike niile, ike ọchịchịrị n'ime ndụ gị, a ga-akagbu ha niile n'aha Jizọs. Apụrụ m igosi ndị gị ha bụ n'ezie, ka m mee ka ịhụ nwoke a nke e nyere ọgwụgwọ nsọ pụọ na nsogbu kansa, dị ka ihe ome mgbasa oziọma GCK na Rivers steeti were ọnọdụ ya onwe ya nọ n'ebe ahụ. Dị ka ị nọ n'ebe a n'abalị a, ka anyị ṅaa ntị n'ihe Chineke mere ka nwoke a bịa wee gwa anyị ihe mere mgbe o sonyere dị ka ị sonyere n'abalị a. For 5 years plus now, I've been carrying a dreadful disease called prostate cancer. This makes me not to associate myself with friends whenever I'm outing because of the odor I carried. I smell a lot because of this constant urine. The moment I want to urinate and I don't have the opportunity to do that, I will lose control and I will pass the urine just like that. And this makes me to smell whenever I pass in the midst of people. So, but glory be to God for what He has done for me through July edition of the Global Crusade at Calabar. The man of God prayed. After the prayer, he asked us to raise up our hands and place our hands where we have the challenge. This I did. After that prayer, I felt in fact, I felt something in my private parts, a kind of cool sensation. And I knew that something was happening. So after the prayer, I went home. Before this time, I will not drink water whenever I eat from 7 o'clock till that late in the night. But after this prayer, after the miracle, I can eat freely, I can drink freely. Before this time, in a single night, I can go to pee more than 7 times, 10 times, just like that, frequently like that, every day. And this used to disturb me. And what they said was that I have to go for operation. And here am I, no money for operation, but God, for the intervention of the Global Crusade, God used His servants, Dr. Pastor W.F. Kumuyi, to bring healing upon me. And now I am free. No operation, no spending of money. If I want to go to urinate,
I can urinate at will. I can hold myself if the place is not conducive for me. I can hold myself until when I get home before I go to pee. So I thank God for what he has done for me. If not for the global crusade, where will I have money to go for operation? If not for the global crusade, I wouldn't have got this healing. But I thank God that he has touched my life. And since that time till today, my life has changed. I am a different person. I can associate with my friends without fear. I can move without somebody hearing any bad odor from me. Amen. O nwetara ya, ị ga-enweta nke gị. Ọ sịrị na ugbu a na ihe adịwo mma wee nye gị n'abalị a, ihe ga-adị mma, ihe ga-agbanwe. Dị ka onye nwe anyị mere ya wee nye nwanne anyị nwoke, ọ na-emekwa nye ụmụ nwaanyị. Ọ dịghị ikpe oke. Ị nụrụ onu nwanne anyị nwoke ka m kpọbata nwanne nwaanyị nwanne anyị nwaanyị mama. Ọ bụ onye akụ arụ ya kpọnwụrụ akpọnwụ afọ 6. Ka m ghara iji aka m kọsiara gị akọ banyere ya, ọ ga-eji aka ya wee kọrọ gị akọ banyere ya. Mama, nnọọ, gwa anyị ihe mere na ndụ gị. My name is Faderera. I live in Irewole, Shaki, Oyo State. For the past 6 years now, I was unable to work on myself. They were carrying me here and there. But I heard last month I heard of my crusade, which was to take place at Bayelsa State by Pastor Kumuyi, and our pastor brought satellite to my house, so I watched. Sì gbà bẹ́ẹ̀ fún mi. Àmì ìkẹyìn tí bàbá wa Kumuyi tí wọ́n ṣe tí wọ́n ní àmì ìkẹyìn tí mo ní àmín. On the 3rd day, at the last amen, on that 3rd day, I was able to walk after the prayer of man of God, the final amen that I said. Mo ní èmi náà mo ní èmi náà èmi ní rìn kì í. Ẹ̀yin ará alẹ́ bá yin ìlú wa lógo, wọ́n ní kí ló dé mo náà lọ ẹ̀rí ìsọjí tí wọ́n gbé wá. Ló ṣe ìyanu yìí o. Ló ṣe ìyanu yìí mo bá pásọ̀dé báyìí mo ní ẹ bá yin ìlú wa lógo àdúrà mi gbà. The wonder to praise the Lord. Kedu ụdị ihe ịtụnanya aka ọba maka Chineke mere n'ebe ndị ya nọ? Achọrọ m ịgwa gị na Chineke abụghị onye na-akpa oke n'ebe mmadụ nọ, ma nwoke ma nwaanyị. Ọ na-eleta onye ọbụla. Enwekwara m olileanya maka ọgwụgwọ nsọ gị, enwere m olileanya maka nzọpụta gị, enwere m olileanya maka nnapụta gị, enwere m olileanya maka nnapụta nke zuru oke, dịka onye ọzọ atụrụ ga-agbagota ileta gị. Ana m akpọ gị ọkpụkpọ oku maka ekpere. Ihe abụọ nke mbụ, ọ na-agbaghara ajọ omume niile. Nke abụọ, ọ na-agwọ nrịa niile. Ka anyị were nke mbụ, anya mechie ka isi runata. Chineke chọrọ ịkpọrọ gị, ịkpọpụ gị pụọ n'alaeze nke ụwa. Ọ chọrọ ịkpọbata gị n'alaeze mgbe ebighị ebi. Isi runata, ka anya mechie.
ị chọrọ ka edupu gị n'alaeze nke ụwa duba gị n'alaeze n'igwe, ị chọọ ka onye nwe anyị n'onwe ya ka onye gị ọmụmụ ọhụụ n'oge a karịa ọmụmụ dị ka okike si wee dị ebe ọbụla ị nọ. Ama m niile chere oge dị ka oge a, welie aka gị elu. Chineke gọzie gị n'ebe ahụ. Chineke gọzie gị n'ebe ahụ. Ọ dị ọmụmụ ọhụụ n'abalị a, ọ dị ndụ ọhụụ n'abalị a. Mmehie gị niile a ga-agbaghara gị ya. Ndị na-esonye n'ikuku, ndị enyi anyị na-esonye n'igwe na-eje ozi, onye nwe anyị na-agwa gị okwu. Ịma na oge a bụ oge gị ka ị wee nwee ọmụmụ ọhụrụ a ebe ọbụla ị nọ, n'obodo ọbụla nke ị nọ, na mkpọkọta ọbụla ị nọ. Welie aka gị elu. Chineke gọzie gị. Chineke gọzie gị nnọọ. Chineke gọzie gị. Mmadụ niile dịka ị na-eweli aka gị elu, achọrọ m ka ị guzo ọtọ ebe ọbụla ị nọ. Ịchọ ka Chineke gbaghara gị mmehie gị niile, ka ọ gbanwee ndụ gị, wee nye gị ọmụmụ ọhụụ. Ị chọrọ nke a n'abalị. Achọrọ m nke a. Welie aka gị elu. Ọ bụ wee nye ụmụ okorobịa, nye ndị okenye anyị, ọ bụ nye mmadụ niile. Chineke gọzie gị. Anyị ga-ekpe ekpere n'oge a, n'otu ntabi oge na-adịghị anya. Chineke ọ ga-enye gị ọmụmụ ọhụrụ ahụ. Amen. Nna, n'aha Jizọs, ekpe m wee nye ka ha rabụ ndị gosipụtara onwe ha na ha chọọ ka a kpọpụ ha pụọ n'ọmụmụ dịka okike si wee dị, wee baa n'ọmụmụ dịka isi wee chọọ. Ha chọrọ ịpụ pụọ n'alaeze nke ụwa, baa n'alaeze gị mgbe ebighị ebi. Ekpe m onye nwe anyị, dị ka nkwa gị si dị, gbaghara ha n'aha Jizọs. Sachaa obi ha n'oge a, kpọpụ ha, tụgharịa ndụ ha, kpọbaa ha n'alaeze nke ọkpara gị hụrụ n'anya. Ka mgbanwe a, ka nnwoghe a, ndụ ọhụrụ a na akparamagwa ọhụrụ a, ka ọ dị n'ime ndụ ha n'oge a, ka a na-ahụ ya, ka a mara nke a n'aha Jizọs. Dara onye nwe anyị n'ihi na ịzawa ekpere. N'aha Jizọs ka m kpere. Ihe rịba ama m ọ na-echere m ugbu a, ịhụwo ihe mere nye ndị ọzọ n'oge nke emenụ nke ikpeazụ. Ha kwere, ha nabatara nke a, ha wee menwe ihe ha apụghị ime na mbụ. Otu ihe a ka ị ga-eme n'abalị a. Ngwa ngwa ị ga-ekpe ekpere, kpọkuo Chineke nke n'igwe. Ọ na-aza mgbe niile. Ọ ga-aza ekpere n'isi gị n'abalị a. Na njedebe emenụ nke ikpeazụ, ị ga-atụ n'onwe gị. Ị ga-eme ihe inwenweghị ike ime na mbụ, n'ihi na ị ga-achọpụta na Chineke anyị ọ nọ gị nso n'ebe ahụ ị nọ gị n'akụkụ. Ị dị njikere maka ihe ịrịba ama? Ị dị njikere maka ọgwụgwọ nsọ? Welie aka gị elu, welekwazi otu aka tụkwasị n'ebe ahụ ị nwere nsogbu ahụ na ndụ gị. Nna, anyị ekele gị n'abalị a. Anyị agọzie aha nsọ gị n'abalị a. Anyị maara n'ebe ị nọ, ihe niile kwere omume. Ị kwere anyị nkwa na ị ga-akpọpụ anyị mmadụ niile ọ na alaeze nke ọchịchịrị, alaeze nke nrịanrịa, alaeze nke ọrịa, alaeze nke ihe otiti. Ị ga-akpọbaga anyị mmadụ niile na alaeze nke arụ ike, na alaeze nke ọgwụgwọ nsọ, na alaeze nke nnapụta, na alaeze nke ike, alaeze nke ndụ ọhụụ. Onye nwe anyị, biko mee dịka isi kwue. Metụ mmadụ niile aka n'oge a, ndị kpụrụ isi, ndị ntị chiri, ndị ogbi, ndị ngwọrọ, ndị nwere akwarụ akpọnwụrụ akpọnwụ, ndị nwere ọya strok, arụ mkpọnwụ, ndị nwere nje kansa, ndị nwere ọya ụkwara nta, ndị nwere nsogbu nrịanrịa ọbụla. Metụ ha aka, nye ha ọgwụgwọ nsọ, gwọọ ha niile n'aha Jizọs. Daalụ onye nwe m. Daalụ onye nwe m.
emewo ya n'aha Jizọs ka m kpere. Emewo ya wee nye gị. Chineke metụwo ndụ gị aka, ọ gwọwo gị, ọ na-apụtawo gị ihe ị na-eme n'oge a, ihe ị nwenweghị ike ime na mbụ, malite ime ha n'oge a. Agwọwo gị. Agwọla m onwe m. Agwọwo m. Gwazi mee ihe ị pụghị ime na mbụ. Anyị na-ekele gị maka isonyere anyị maka ihe mmemme nke GCK kwa ụbọchị ka anyị na onye ọzọ atụrụ Kumuyi. Ekwere m na ihe mmemme nke ụbọchị taa nwere mmetụ aka nke o wetara na ndụ gị na ndụ ime mmụọ gị. Anyị na-ekele gị nke ọma dịka anyị maara taa anyị na ọdịmma nke anyị na gị dị anyị mma ka ị na-esonyere anyị kwa ụbọchị na ihe mmemme GCK site na /GCK Connect. Onye gakwa n'iru ndị na-esonyere anyị dịka ọ dị na mgbe niile. Onye nwe anyị gọzie gị.